Na Bobby Kosemele Aniocha Osimiri be anyị, ụmụnne m nọ n'obodo oyibo ewesị m tibe egwu na otegwadafu ya n'elu Aniocha Osimiri omeke n'unu ụmụnne nọ na My fathers and my mothers on Aniocha Oshimili Association. I really appreciate. My name is Nwatego Stephen Omo from Umolokota on Chubo. I so much appreciate you people's financial support on our children's education. Because yesterday I received a good sum of amount that I never expected that can pay my children's school fees for a full semester. That is three good 10. I really appreciate. Efi nwadeyo. Ka amala afa gị? Ahụ m Felicia Ọhanugo. A daalụ na oshinne akwara m ụbọ na unu nyere Felicia Ọhanugo. Chukwu ya gọzie unu kunu si gwa ya bụ ego mbọ nọchi. Chukwu ya gbaa unu mekwunu si nyere anyị aka. Anyị bụ ndị ata afụ. Chukwu ya gọzie unu. Ya ka nsị ka nkene unu. Onye detezikwa afa m, Antoni Ọnwụchi, Chukwu ya gọzie ezinụlọ ha. Ifele ma ya abịala unu cha dete afa m si unu na ha m. Chineke ya gọzie unu, ya bunye unu elu n'afọ Jizọs. Akwara m ego afọ nyere. Chukwu ya gọzie unu. Kasị ekene unu bụ na akpọ na m akọlọkwa ụlọ m arịa ọrịa. Ifele ma ya bịa malụ unu ezinụlọ nọ n'afọ Jizọs. Daalụnụ, daalụnụ kunu wee mego. Chukwu gọzie unu. Good morning. My name is Kenneth Kuchedozie, an indigene of Onicha-Ugbo. I want to say thank you to the Aniocha. I'm an indigene of Onicha-Ugbo in Aniocha North local government. So I want to say thank you for the financial support from the Aniocha Osimiri Union in Texas, United States of America. May God bless the union and may God continue to bless the union. May God continue to empower the union. And I appreciate the financial support. Nwadị. Ee, ndị Anịọcha Osimiri na Houston, ife unu weghere anyị, unu ji enye anyị aka maka na Naijiria anyị na anyị afụfụ ka anyị ata. Chukwu ka gọzie ụnụ. Ife ọbụla unu chọjere Amerịka nyere ụnụ aka nwa ma bụ n'ọnụ isi ụmụ ụnụ ya eme ụnụ karịa kunu merikwewe anyị. Anwụrịrị anyị obi kunu siri ha anyị. Chukwu ya gọzie ụnụ. Ifeli mmanya bụrụ nke ụnụ. Ụnụ amaghị ụnụ amanwụ ụnụ jesi ọnụ elu ọnụ n'afọ Jizọs ka anyị ji ekpe. Anwụrị jupụrụ anyị obi kunu si lụọ anyị. Chukwu amazọzọkwa ụnụ n'afọ Jizọs. Ekenela ụnụ bụ na egwu efu unu nye anyị na olu anya m aka aka anyị ahọ ile ahọ nchakwunu anyị wee kwele anyị nakara na anwụrịrị anyị obi. Anyị ewezikwa bịa oge ole na ole. Afụfụ amabụrụkwa nke ụnụ unu egbuela anyị afụfụ mkpụrụ ụbọchị one. Daalụnụ, daalụnụ chi nne. My dear brothers and sisters, my name is Chief Ken Kenneth Iwelumo, the Alipo of Onicha-Ugbo. I thank you for your kind gesture and wish you strength to strength in your endeavors to help our people. Thank you very much. God bless you all. Ife onye nye gbachi ahụ a, ife onye nwe ya nye Chukwu ahụ. Chukwu adịghị eri bread n'oriala mmanya na ọ dị ata achịcha ahụ. Mkpụrụ obi igwe mmadụ ka Chukwu na-enye obi ịdị ọcha ahụ a. Ya bụ na iburugo nwa Olise, nwaanyị ọma ahụ, nwaanyị ọcha ahụ. Unu mekenu, unu mekenu. Ebe onye nọ na ahụ ya na leke n'ọnụ.